ụmụnne na ụmụnna, ndị ikwu, ndị ibe nakwa ndị enyi, unu anọdịla? Ama m na ahụ siri onye ọbụla n'ime anyị ike ụbọchị taa. Ọ bụrụ otu ahụ, ka otuto na nsọpụrụ dịsịara Chineke anyị bi n'eluigwe n'aha Jizọs, amen. Ọ bụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja kunna n'olu ya n'oge awa. Ngwa ka anyị nọrọ ya na ka anyị si anọ. Ọtụtụ mgbe ka ndị mmadụ na-akọ gị ọnụ, na-achị gị ọchị, sị gị na lekwenụ lele gịnị ka ị nwere, na-agafe ama gị ọ bụrụ ama onye. O nwere ụdị ihe mmadụ na-anaghị anụ mgbe onye ahụ nọ na nsogbu, enweghị ego ma ọ enweghị akụ. Ha ga-agwa gị ọtụtụ okwu, ha ga-enye gị mkparị na-atụghị anya, ha ga-agwa gị ihe ị na-agaghị agwụ mmadụ ibe gị. Ihe ị ga-eme gị nụ ka mmadụ na-agwa ya onye ọzọ, ịgbaa n'aka. Ha ga-agwa gị ya, ị nweghị ọrụ, ebe ibi sọsọ mkparị ka ị na-anata. Onye nwe ụlọ bịawa, mgbe ọ bụla ọ na-abịa, obi amafuo gị. Onye ọdịnobi gị bịawa, obi amafuo gị. Maka gịnị? Ịma na ọ bụ ihe ego ka onye ahụ na-abịa eleghị anya. Ọ bịaba, obi awụghị n'afọ. Maka gịnị? Ejighị ego, ejighị akụ, o nweghị ihe ị nwere nke a na-asị na ihe a bụ ihe eji wee mara gị dịka mmadụ. Ewepụ na ndụ ewepụ na ume ị na-eku. Eji ga-eme ihe akaja, eji ga-eme ihe ọchị, eji ga-akparị amụ. Ihe ndị a niile bụ gịnị? Igosipụta na o nweghị ihe ebu. Mana Chineke ekechala gị, mee gị ka ị bụrụ mmadụ. Mana n'ihi enweghị, n'ihi ụkọ, n'ihi ntakwasị na mkpagbu, ị na-ala azụ. Ebe ị kwesịrị ịnọ, ị naghị aga ya, ị nọghị ya n'ihi enweghị. Ihe ndị a niile bụ ọnwụnwa. Ya bụrụ ofu onye tiri egwu sị na ihe ndị a niile bụ ọnwụnwa. Ka ihe ndị a niile na-aga, ọ ga-adị gị ka ọ gaghị abịa na ngwụcha, ọ gaghị abịa na njedebe. Ma ị nweghị ọrụ taa, ọ dịghị ka otu ahụ ka ọ ga-adị tutu emebie. Mana ọ bụghị otu ahụ, nwanne. Inwe ọrụ taa pụtara na ị gaghị enwe ọrụ ọzọ. Ị ga-enwe ọrụ echi ma Chukwu kwado. Mana sọsọ ị kwesịrị ime gịnị? Tụkwasị Chineke obi. Enwekwana ụjọ. Maka onye ya na chi eso, egwu anaghị atụ ya. Onye si gị soro ya n'azụ bụ dike. Ka m were maa ihe atụ. Gị na onye siri ezigbo ike na-aga ihe, ịma na ebe ahụ unu si agafe maọbụ ebe ahụ unu na-aga, ọ bụ ndị siri ike, ndị na-akpa ike bụ ndị na-ebi ebe ahụ maọbụ ndị na-anọ n'ụzọ ahụ. Mana gị na onye siri ike a maara mara na o nwere ọkpụkpụ aka, ọ na-alụ ọgụ nke ọma, gị na-eso na-aga n'ezi, so na-aga n'ụzọ ahụ maọbụ ebe ahụ a sị na anaghị aga na ọ bụ ndị akpụ nkụ na anọ ya, egwu anaghị atụ gị. Ị na-aga dịka ihe a ga-asị na egwu ọ na-atụ afọ okporo ụzọ. Mba, egwu anaghị atụ afọ o ji wee buru ụzọ. Otu a ka ọ ga-adị ma gị na onye bụ dike na-aga ihe. Mmadụ nke efu ndị bụ dike, ị naghị atụ ụjọ ma gị na ha so na-aga. Kedụzie ka ị ga-esi atụ ụjọ ma gị na chi gị soro na-aga? Chineke kachasị ihe niile, onye kere ma dike ahụ na-anaghị atụ obi, na-esi gị ka ma gị na-eso na-aga ihe. Tụkwasị ya obi, ọ ga-adị mma. Wetụgakwa na ọ dị njọ, mesị ọ ga-adị mma. Ọ wa aha m, osite adị mma dịwara gboo. Tụkwasị ya obi. O nweghị onye ọbụla ọnwụnwa a na-anaghị erute. Ikuku a na-agabiga onye ọbụla. Mana ọwụwụ ihe kasị nke bụ na mgbe ikuku a na-efe, kedu ka isi sie ike? Kedu ụdị obi ị nwere? Kedu ka ị ga-esi nọgide tụkwasị Chineke obi, na-aga n'iru, na-etinyekwa n'aka na ihe na-adịghị mma? Ihe ndị a niile na-eme, ọ na-adaghị n'ihu, adaghị n'azụ. Mana ị nwere onye bụ sị gị gawa, atụkwana ụjọ. Ọnwụnwa niile ị ga-enweta ka ị wee tinye aka na ihe ọjọọ ga-abịakwa mgbe ahụ na-enweghị ego iji. Atụmatụ niile maọbụ ndụmọdụ dịcha njọ, ị ga na-enweta ya. Mee nke a, soro ibe gị mee nke a. Ọbụna dị di lụrụ alụ maọbụ nwunye lụrụ alụ ga-agwakwa gị sị, kedu nke bụ mgbe ọbụla anaghị enweghị, onweghị mgbe ị na-eji ụtụtụ ehihie abalị site n'afọ ruo n'afọ. Ụkpa ọ bụ sọsọ gị ka ọ tụrụ? Ụbịa ma ọ ga-egbu gị? O nweghị ụdị ajụjụ maọbụ okwu a na-agaghị ekwu ka e wee mee gịnị? Ka e wee tinye gị inwe obi ọjọọ, ka e wee tinye gị na mwute, ka e wee tinye gị
ị na-atụgharị uche ma ị ga-etinye aka na ihe dị njọ ma ọ bụ na ị gaghị etinye ka ị were dịka ibe. Esokwala ha, aṅakwala ha ntị. Ha eme elu maala iji wee tinye gị n'aka uche ajụrụ ajụ, hapụ ha, jebere onwe gị. Maka gịnị? Otu ga aka ọ dị njọ, emesịa ọ ga-eme gịnị? Ọ ga-adị mma. Onye ọbụla na-abịa adụ gị ọdụ sị gị mee ihe a ma n'oge Chineke nke gị iji wee nwee ego ma ọ bụ wee bụrụ dịka isi tụọ anya wee dịka isi tụọ anya orube. Ihe ọbụla itinyere aka ka o wee ruo ngwa ngwa, ihe ahụ abụghị ezigbo ihe. Nke a ka m chọrọ ka anyị niile buru n'obi. Ọ bụrụ na ị na-alụsi ọrụ ike dịka isi kwesị, na-agbasi mbọ ike dịka isi kwesị n'ụzọ ziri ezi, mana ego ahụ abịabeghị, nwee obere ndidi. Obere ndidi enweghịkwa ọgwụgwụ. A sị gị nwee obere ndidi apụtaghị na ị ga-enwe ndidi awa na-abụ, awa atọ, awa ise, maọbụ otu izu ụka, maọbụ otu ọnwa, ọnwa na-abụ, ọnwa isii na otu afọ karịa. Ọ bụghị ya, ọ bụghị ihe ọ pụtara. A sị gị nwee obere ndidi pụtara ị ga-anọgide nwebe nchekwube, na-ayọ Chineke, na-ekpere ya. Okwu ihe ahụ dị mma ị na-eme, jisi ike na-eme ya. Ọ ga-adịrịrị mma otu ụbọchị. Ka Chukwu si agọzi mmadụ bụ ihe na-ebute ihe ịtụnanya. Ọ bụghị ebe ọ bụla ya tụkwasịrị obi, ma ọ bụ nwanne ma ọ bụ nwanna bụ aka ji akụ ka Chukwu si agọzi anyị. Eleghị anya, ọ bụrụ onye anyị mere ihe ọma mgbe gara aga, nwere onye o jekwere gwa sị na onye dị otu a dị na mma, mana ọ chọrọ enyemaka. Mgbe ọ gwara onye dị otu ahụ ihe, onye eme gịnị? Sị onye a bụ na mmadụ na-anọ asị gị ngwa bịa lekwa ihe a mebe ka gịnị ka ego batawa gị aka. Ọtụtụ mgbe anyị na-anwa ihe kpatara enyemaka anyị na-atụghị anya si bịakwute anyị, mana ihe meenụ bụ na ụdị ọbụla ọ bụ, ma anyị tụrụ anya ya ma anyị atụghị anya ya, ka ọ bụ na ọ bụ Chineke zitere enyemaka ahụ, anyị kwesịrị ikele Chineke, nwee obi ụtọ, maka na ihe anyị na-atụ anya ya bụ ihe ọma ahụ anyị na-arịọ Chineke kemgbe eri oge. Ọ bịakwasịra anyị n'elu isi, anyị ga-aṅụrị. Mana ọ bụrụ na ihe na-atụ anya ya na ihe anyị na-echere, na-anọgide n'ekpere, na-ayọ Chineke, ọ na ọ bịabeghị na mmezu, esokwala ha. Ị ga-asị na enweghị ndị ga-abịa gwa gị, ndị otu gị, ndị ọgbọ gị, ndị uke gị, ndị ebiri gị, ndị enyi gị, ụmụnne na ụmụnna, di gị na nwunye gị, ha ga-abịakwa. Chetakwa n'akwụkwọ nsọ ihe gbasara Lọt. Ọ bụ Lọt ka ọ bụ kedu nwoke ma nke Job. N'akwụkwọ nsọ o nweghị ụdị okwu a na-agwa gị Job. Emekwuru sikwuo n'aka Ekwensu banyere nwunye ya n'ime, si ya ga-agwa di gị bụ Job kedu ihe ọ nọ ndụ eme. Ndị ọbụla nọ ụdị ọnọdụ ọ nọ ekwesịghị ịdị ndụ, ha ekwesịghị bụ ndị nwụrụ anwụ, na ọkọcha Chineke ma mee gịnị? Nwụrụ gaba. Mana Job emeghị ya. Mana n'ikpeazụ gịnị mere? Chineke weghachikwa ihe niile ahụ nke wụ ụsụ ahịa, ọghọm ahịa niile ahụ Job nwere. Chineke weghachichara ha niile, ya bụrụ ngọzi. Ihe niile ahụ ọ na-enweghị, o nweghị n'okpukpu. Dịka akwụkwọ nsọ sikwa kwuo, ọ sị na ihe ahụ ihe rikasịrị ikpuru, ma ọ bụ ihe nrikasị, ma ọ bụ akịka takasịrị, afọ niile ahụ anyị tụrụ anya, anyị enwetaghị ihe anyị na-achọ, anyị enwetaghị ngọzi Chineke, anyị enwetaghị ọdịmma nke sitere na inwe ego maọbụ akụ. Mgbe akwa mgbochi anyị ga-adọbi abụọ, mgbe ọ ga-agbawa, ihe niile ahụ anyị na-enwebụ ga-eme gịnị? Ga-erute anyị aka. Ọkwa ka Chukwu si alụ ọlụ. Esokwana ha mgbe ha na-agwa gị nekwa ụzọ ị ga-esi wee nweta ego ahụ, ma n'ime obi gị ma na ụzọ ahụ ezighị ezi. Sọọsọ ihe na-enye m aṅụrị mgbe ọbụla ọbụla mmadụ bịakwute gị, mmadụ ibe gị bịakwute gị gwa gị na tinye ma ime ihe a ugbu a na ị ga-enwe ego, na ọ ga-adịrị gị mma. O nwere ofu mmụọ na-agwa gị, mmụọ nọ n'ime gị na-agwa gị sị gị aṅakwana ntị na ihe ahụ adịghị mma. Mmụọ ahụ bụ mmụọ Chineke tinye n'ime onye ọbụla. Onye ọbụla ọ sọkwara mee, ị gaghị asị na ị maghị ihe bụ ihe ọjọọ. Iji wee maata, asị gị weta nne gị maọbụ nna gị maọbụ nwanne gị maọbụ nwanna gị maọbụ nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị maọbụ enyi gị, ka e were mekwara gị ihe nke ga-eme ka gịnị? Ka ego bịaba n'ime mmụọ gị na eziokwu gị.
ịma na ihe ahụ adịghị mma. Hapụkwa na anyị na-eme ọtụtụ mgbe a na-arịọ Chineke gbaghara. Ọ pụtaghị na ihe ahụ anyị na-asị Chineke gbaghara anyị na anyị amagbughu na ihe ndị ahụ adịghị mma tupu anyị etinye aka n'ime ha. Chineke tinyere mmụọ gasị gị ejekwana, emekwana, aṅakwana ha ntị. Chere oge Chineke, yọwa Chineke. Onye ọbụla n'ime anyị nwere mmụọ ahụ. Mana ihe bụ o ji wee dịka ọtụtụ mgbe ihe ọjọọ anyị na-eme anyị amaghị na ọ bụ ihe ọjọọ, bụ na mmụọ ahụ ga-ebu ụzọ gwa anyị na anyị etinyekwana aka, anyị emekwana, anyị aṅakwana ntị, anyị esokwana ha. Mana anyị ga-eme gịnị? Nupụ isi. Mana mmụọ nke si mebe ya, ọ dị mma na ị ga-abụ ọgaranya ma etinye aka ya. Mmụọ ka anyị na-erubere isi ngwa ngwa, mana ikpeazụ gị na-eme o butere anyị ihe akwa na iri uju. Ya ka njisi gịnị? Esokwana ha. Ndị ọcha ka ọmaka, ndị ga-abịa gwụba gị akwa efuru ego niile anyị nwere ugbu ọkwa otu a ihe anyị mere, ọkwa ihe anyị ji wee nweta ego. Esokwana ha, aṅakwana ha ntị, maka na ihe ahụ ha na-ekwu isoro ha n'ikpeazụ inwee nsogbu. Ịma na ọsọ a na-agba bụ n'isi, ndụ bụ n'isi. Onye ọbụla nọ na nke onye ọbụla nwere mkpa nke ya. Ị gaghị eji na onye nke a na ọ kachara ya mma esi ya na ngwa na ozi gị ụzọ ị ga-esi wee dịka ya, ozi gị ụzọ itinye aka, ọ bụrụ ọghọm na ya nwa dị ndụ ruo mgbe ahụ ego agakwuru esi ka ọ kụziere gị ụzọ isi nwee ego. Apụtaghị na ihe ahụ o mere na ọ dị mma, maka na onye ọbụla akara aka nke ya dị iche, onye ọbụla oge nke ya dị iche. O nwere ndị bụ na enwe ego ọ gaghị eru arụ na-abụ eme gịnị? Ha nwụrụ. Nwee ndị ga-emeghe enwe ego ha ga-anọ ohu arụ. Akara aka onye ọbụla dị iche n'iche. Na onye ji nne wee gwọọ ọgwụ ego enweghị ihe mere ya apụtaghị na ọgwụ ego dị mma, apụtakwa na onwe ihe ga-eme onye ahụ. Otu ọbụla o si wee dị ka o tekara aka na onye akwasị na o ji nne ya gwee ọgwụ ego, maọbụ na o ji nna ya, ma ọ bụ o ji ikwu na ibe, ma ọ bụ enyi were gwọọ ọgwụ ego. Gịnị mere o ji ka dị ndụ na ọnwụbeghị? Ọ pụtara na onye ahụ agaghị anwụ. Ọ pụtara na ntaramahụhụ onye tinyere aka n'ịkwafu ọbara wee mee ihe dị otu ahụ agaghị agafe ya. Ọ ga-azụtarịrị ntaramahụhụ nke ya mgbe oge nke ya ruru. Ma o meghị taa, o mee echi. Ma o meghị izu, o mee n'ọnwa. Ma o meghị n'ọnwa, o mee n'arọ. Otu aka ọ dị. Onye ọbụla lekwasị anya na Chineke, hapụ ihe ndị mmadụ ji ọnụ ekwu, hapụ nkọrọma ọnụ a ga-akọ gị, na-aga n'ihu. Mana gịnị? Esokwana ha tinye aka na ihe ọjọọ. Maka na ma itinye aka na ihe ọjọọ chere oge Chineke, ọ ga-adịrịrị gị mma. Ya mere nji na-asị onye ọbụla nọ na-lekwasị anya, ị nweghị nwa, otego ịlụrụ di, ma ọ bụ otego ịlụrụ nwaanyị nweghị nwa, tụkwasịkwa Chineke obi. Mgbe ahụ ka ọnwụnwa dị iche iche na-abịakwasị gị n'elu isi gị, mana tụkwasị obi, ọ ga-adịrị gị mma. Etinyekwana aka n'ihe ọjọọ. Onwe enyi gị na-abụ onye ndị ọcharacha bute, ọcha bute, ha na-agwa gị okwu dịgasị aṅaa ka iwe tinye aka na ihe ọjọọ, aṅakwana ha ntị, esokwana ha. Mee uche Chineke, mee ihe ahụ ị maara dị mma, maka na onweghị onye na-amaghị ihe ọma, nweghị onye na-amaghị ihe ọjọọ, kama na ọ bụ dịka ụdị mmadụ anyị bụ ga-eme anyị asị ihe a bụ ihe ọjọọ, mana m ga-etinye ya aka n'ime, emecha ka ihe Chineke mgbaghara. Anyị maara ihe bụ ihe ọjọọ, maka na mmụọ ahụ Chineke tinyere onye ọbụla n'ime na-akọwara ya sị ya, nna, ihe ị na-etinye aka n'ime ya ọ dịghị mma. Si n'ime ya wezụga onwe gị. Mana ọ bụ mkpọchi ntị na anya ukwu na oke ọchịchọ na akpịrị ogologo na-eme ka anyị maracha ihe dị mma, anyị ahapụ ya soro ụzọ nke na-adịghị mma n'ihi ndụmọdụ ndị enyi, ndị ikwu, ndị ibe, di ma ọ bụ nwunye na-enye anyị. Ụdị ọbụla ha si wee bịa iji wee mee ka tinye aka na ihe ọjọọ, ka anyị hapụ iso ha. Ha bịakwute gị tinye gị egbe na akpịrị, esokwana ha. Ọ ka mma ha mee gịnị? Gbuo gị na ịnwụrụ anwụ, karịa na ịdị ndụ agba abụba eruo echi ime gịnị? Iwere isi gị bikere ihe iji aka gị kpatara onwe gị. Ihe ọjọọ ya gaa anyị n'aka ekpe, ihe ọma bịa anyị n'aka nri. Chineke ga-edu anyị dịka o si edu anyị. Ihe bụ ọchịchọ nke obi anyị, Chineke ga-emezuru anyị, ma gịnị? Anyị emekwana, anyị tinyekwana aka n'ihe ọjọọ. Ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, ma dịkwa anyị mma na Nkwọ. Ihe ọbụla anyị na-achọ bụ ihe ọma, Chineke ga-enyezu anyị ya, mana anyị emekwana nwanne anyị anya ụfụ. Onye akpọkwana nwanne ya asị. Onye ihe ọma mere nwanne ya, ya esoro ya kelee Chineke, maka na gịnị?
oge nke ya na-eche ya. Mgbe o ruru oge nke ya, akwa mgbochi ga-ekewa. Ihe ọma niile na-atụ anya ga-abịakwasa gị n'elu isi. Eleghị anya nke ga-emere gị ga-akarị nke mere nwanne gị ahụ isoro ṅụrịa mgbe o mere ya. Nwanne gị ahụ ikelere Chineke na ihe nwa mere, mgbe nke gị ga-abịa, ọ ga-adị ka gị na ọlụ ebube, mana ọ bụ ọlụ ebube ka ọ wụkwa. Ngwa ka ọhịa dịwa ka enwe amụrụ, ụbọchị nta ka a chụọ n'Owere nchi. Biko gị nwa bụ nwoke ma nwaanyị na-aṅa m ntị, biko jee tinyere m aka n'ebe edere subscribe ka m nweta ihe ntinye aka gị. O nwekwara ebe nke ọzọ esere mgbarịmgba, ibie ya ka ọ ga-akọwara gị ọnọdụ ị chọrọ ka ọdịmma mụ na gị wee na-aga. Ọ ga-agwa gị ebe ị ga-abụ mgbe ọbụla ị nwere ihe ọbụla ntinye na igwe ozi a na-akpọ YouTube, inweta ya. Ngwa nnụ ka ọhịa dịwa ka enwe ama, ụbọchị nta ka a chọọ n'Owere nchi. Daalụnụ, ka emesịa.